ebe a ịkwalite ọdịnala omenala na ndụ ọma niile Chineke ji gọzie ndị Igbo n'ụzọ pụrụ iche. Tata ga-adị egwu, tata ga-adị ụtọ nke ukwuu maka na ewere m nwa afọ Igbo, nwa Amadioha, nwa Igbo jegoro obodo dị iche iche. O si esi wee bata, ọ maka ndị mba ebe o si jiri omenala ha isi wee kwesie n'ọdịnala ndị Igbo ike, wee si na aga edoziriri ọdịnala ndị Igbo wee na-akwalite ya n'ụzọ pụrụ iche. Ọ nọgoro ebe a tata, anyị ga-akpọ ụbụbọ. Ọ ga-akọrọ anyị maka na a na-asị na onye ije ka onye isi awọ akụkọ. Ọ bụghị sọ ya maka na o kwechie ike ọ ma ihe ekwe na-akwụ gbasara nsọ ndị Igbo. Gịnị bụ nsọ ọdịnala? Gịnị bụ ọdịnala? Gịnị bụ godi ọdịnala? Gịnị mere ndị mmadụ ji agbara ọdịnala ọsọ? Ọ bịa ka ọ ga na-akọwara anyị n'ụbọchị nke taa. Cheta na Kpakpando ka ị na-ege na-ekirikwa maka ndị na-ekiri anyị na mba ụwa dum. Abụ m Chizzy Ani. Ọ bụ Tobel Tochukwu Nwachiukwu Nwachibueze na-ebuba ihe a niile na YouTube ụwa wee na-afọ anyị na mba ụwa niile. Anyị ga-agbapụ ọsọ ozigbo ozigbo maka na tata anyị were akụkọ ya bụ gwa ndị nke gị niile ebe ọbụla ha nọ ha hapụ ya n'akara 100.9 ya bụ na Solid FM ebe anyị nọ wee na-eti eti maka ihe anyị ji wee bịa n'ụbọchị nke taa bụ maka gị, maka ndị Igbo. Mụ na Ike Abiama, ya bụ Ike dodo kenere anyị ndị Igbo bodo ka mara na ị nọ ebe a. Igbo na-eri Igbo, kweta na Igbo ekele m unu. Ọ nwanne unu Ike ife ọ bụ na-ekele unu. Daalụ nwanne. Daalụ. Anyị ga-agbapụ ọsọ ozigbo ozigbo ịnụ na ihe anyị na-ekwu. Nke mbụ bụ agwa m ha na isi esi bata. Ọ bụ eziokwu? Mana ịbụ nwa afọ Igbo, onye ebe n'ala Igbo ka ebugodo ka anyị bido n'ebe a. Mụ abụ onye Igbo ime a na-akpọ Imo. Nke Imo bụ ime Igbo. Ime Igbo. Nke bụ abụ m onye ọmụma n'ime Igbo. N'ime Igbo. And ihe o ji bụ Ike Abiama bụ na mkpu m nsi na ọmụma bụ Abịa. So na ahụ nwa Abiama. Ịbụ nwa Abiama. Yes, abụ nwa afọ Igbo. Kpọmkwem. Ịma na ime ha na ewe ụzọ eji bụ aha maka orimiri ahụ n'ebe a, mmiri ahụ n'ebe a, sị na mmiri Imo ahụ ka eji wee kpọbazie Imo. Mana nsogbu adịghị, mana ịkọ ọgọla anyị na ime Igbo. Ime Igbo, ọ ga-adịrị na mma. Ọ dịrị na mma. Isi ije ga-eje, ị na-eje bụ n'afọ na-abata. Mana ihe bụ isiokwu iji nọrọ ebe a maka ka esi nọ ka anyị si akwalite ọdịnala Igbo. Wee sị na ị ga-abịa tinye ọnụ n'okwu agwa ndị mmadụ ka o si ada maka na iso n'otu ndozi ọdịnala ụmụ Amadioha, ndị nke fọrọ ntutu isi ha taa sị na ọdịnala, omenala, nsọ ala, ntọala na iwu ala Igbo agaghị ala. Maka na anyị bụ ụmụ Amadioha, ụmụ anya na-anaghị anwụ ụwa so na ihe gbasara anyị nwa agaghị efula ha. Ọ anyị ụmụ Amadioha ama dịrị anyị mbọsị niile, mbọsị anwụ wara, mbọsị ọbụla anwụ wara ama gbara. Ọ dị ma ịnụ na ndị mmadụ na-ekwuta ha maka ọdịnala ha agbaba ọsọ, ụfọdụ a na-akọtọ ya, ụfọdụ asị na ọ bụ ndị ọjọọ, na ọ na-akọ nsị, na ọ bụ ihe mgbe ochie, na ekwesịghị ịda na-emezi ihe ọdịnala na mgbanwe abatago. Ụfọdụ wee weziri omenala ndị ọzọ bịara wee hibe isi, gbanwecha ihe niile gbasara ha, gbubie agbụrụ ha, gbubie afa ha. Ụfọdụ ada azazi afa nna ha dịka isi ịkọla kọsie ya ike si maka na ịma Igbo mara ya ọfụma na ịbụ nwa Abiama. Ịnụ na ụfọdụ na-asị na ha anaghị eme omenala ma ọ bụ na ha adịghị n'ọdịnala. Kedu ka ọ na-adị gị? Kọwa ka enere ha. Na mbụ enwe ka ọ na-adị m nwa afọ Igbo na-agbara ihe ọsọ, ihe bụ ndụ ya, ife dị ya n'ọbara, ọ na-agbara ya ọsọ.
mana n'ikpeazụ ka m bịa wee leta wee fụ na ọ bụ isi asara asa isi asara asa maka na ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo ị na-aza aghọta ụda asụsụ ụda mmụọ ụda enu ụda ana gbasara asụsụ Igbo ị na-asụ wee were asụsụ Igbo nke 1900 wee na-aghọta Igbo iso na ndị asara isi because maka ihe ị gaghị amata Igbo nka na Igbo bụ asụsụ okike asụsụ na-eme eme ọhịa Igbo bụ mgbe Igbo na-asịghị omenani nsọ anị ọdịnanị iwu ala na ntọala enwere ihe ọ pụtara nke a na-ekwu omenanị adịrị eme omenanị aje n'ụdị na-asị otu a ndị mmadụ ji na-eri ndị ibe ha ọrụ si bịa ka a na-eme omenanị emekwa omenala bụ omume ị na-eme naanị because omume bụ ome and ịpụrụ omenanị and o nwere omume ị ga na-eme naanị ka anị gosi gị ihe oriri na-ejikọwa maka ihe ịma ụfọdụ anụ ome ugbu a agaghị aghọta ome bụ ndụ ome maka ịkọwa ya ọ dị mma ị na-akọwara anyị wee na-asị na omenala bụ ome a na-eme ọdịnala ome dị n'ala omume ya bụ nke si n'ala enwe ihe dị iche na omenala na ọdịnala omume a na-eme n'ala eji mara ndị ọdịnala na enwere ihe dị n'ala enwere ike dị n'ala nwanna Chizi Igbo ebuka Igbo dị omimi anyị tụwawa Igbo mata onwe ha Igbo mata Igbo ghọta ụda mmụọ na ụda enu Igbo ụda anụ Igbo ha ga-ebewa akwa maka igewe olu ọzọ ntị maka na ọ bụ asụsụ Igbo bụ asụsụ okike nke ndị nwa bekee na-akpọ a cosmic language ọ bụ asụsụ okike Igbo dị ka ọ dị ka isi ekwu ya ka ọ dị anaghị achọrọ ya dictionary anaghị asị gị gaa na Google kama ọ wee ghọta ụda Igbo wee ghọta ihe bụ nsọ ala iwu ala ntọala ọdịnala na omenala anọbịa bụ gịnị ise ọ dị ma kedu ihe ị ga-agwa ndị a na-ekweghị na omenala Igbo maka na isi esi wee bata ebe ahụ isi ndị obodo ahụ ha na-eme omenala mba ọzọ nwanne Chizi ka m tụpụta gị obere oge m jere ala bekee ebe m nọ ndị a na-akpọ ndị chinko ndị anya dị ka afọ ha debecha ya kandụl na-ele anya si na ndị a bụrụ ihe nna nna ha bịaghị ya lee nke ndị a ibe ha na nke ndị ihu ebe a dịọrọ ihe adịọkwa ihe nsensị ha na-enyere ha nke ha ọ na-adịzie proud about it mgbe na-ajụ onwe m so kedu ihe dị nke a mana mgbe m bịa agawa ihe dị deep na ihe gbasara omenala na ọdịbendị ga-adịrị ha maka ihe na ọ nkụta na mba na-eghere mba nne mgbe a ka m bịa ma na asara anyị isi saa anyị isi safusi na ihe gbasara ihe anyị edewesara anyị a na-akpọ arụsị ma a na-akpọ arụsị bụ arụsị ihe isi rụrụ English asị na artifacts act nwere facts behind them ihe arụsị a bụ ihe eji arụpụta ihe dị iche iche ndị nna nna anyị ha debere anyị mgbe gboo ndị ọcha bịa were ya ndị edebere anyị mgbe gboo bịa debe ya n'ebe n'okwu arụsị ọ bụ ebe a na-amụ ihe ahụ dị n'okwu arụsị maka ị na ihe ahụ ihe isi rụrụ arụ nke isi mana ụfọdụ si na arụsị bụ ọjị kedu ihe ị ga-agwa ndị na ya akwụ asị na ndị na-ome omenala ha na-agụ arụsị ha bụ ndị ọjọọ kedu ihe ị ga-agwa ọya wụ ụda anyị isi ịnụ arụsị ọ dị bụrụ gị ihe ọjọọ ịnụ ihe nkwu na arụsị arụ nke isi rụrụ ya English asị na artifacts ana ihe ọbụla isi rụrụ o nwere nkọwa maka ị na o nwere nkọwa ya mere a ji buru ya wee dewa ebe a na-akpọ okwu arụsị for a place of study for ụmụ ha ka ghara ichefu ihe isi arụpụtara maka ọdịmma n'ihu ya bụ na arụsị abụghị ha ji arụ ị na-ekwe arụsị dịka bụ ihe ọjọọ ịma na ihe eji ekwu ya bụ ndị a sara isi dịka isi kwuo abịa sapụcha ha ha isi n'ime na-eme ọdịnala sị na onye a na-aga arụsị na onye a bụ ọgọ mmụọ ọ dịzie ka ọ bụ ajọ ihe anyị na-akọrọ ọya ka m ji si ka ịkọwatakwa ọrụ ha maka na dịka isi kwuo arụsị a na-ekwu
na ihe edebegasịala anyị dị ile ka ndị ọcha bịakwa zuru wee na-anabe ọkwa na ha agba ndị isi ojii na-agba nigiri ka a ga-esi bughachitara ha ụfọdụ egboro na obodo ha ji emezi ihe dị ile dị iche iche mana a chefuru ya abịaza saa isi ụmụ ihe a niile bara uru anyị adaghị ekwutazi maka ya ka m ji asị ka ikwusie ya ike si maka ndị na-asị na alụsị bụ ajọ ihe ka ịkọwa maka na ikwutara okwu gbasara ndị China ndị India icheta ịfụ na ihe niile a na-alụ ugbu a enweghị ebe ị ga-aga ugbu a ị gaghị na mba ụwa godo ị gaghị afọ aka ndị ọrụ aka ndị India na ndị China mana ọrụ aka ndị Igbo na ala bekee ebe ha na-akpọ museum ebe ha tọwasịrị ihe ndị ha butesịrị ihe ha dewesịrị kpa ha na sị na ọwa arụsị ka ezi ihe ha ji were edewesị na museum jee na-akpara ego ebe ha jiri ihe ụka butere ndị be anyị saa anyị isi si na ihe ha bịara na ihe ahụ ha butere ndị nna ọnụ nwere na ọha arụsị ka ha na-efe mgbe anyị rụziri ụmụ Amadioha ndị Amadioha zipụrụ na mba mepee ha anya lewezi anya ebe e dewere ihe niile wee na ihe niile ahụ abụọ na-akpa arụsị na ọ bụ ihe nka na ụzụ ihe zoro ezo eji ame nka na ụzụ taata nwa bekee jizi wee na-agba anya egwu n'ihu Igbo pụtazi ọ na-akpọ nwa bekee na nwa bekee wee agbara ma ọ bụ ihe nna nna anyị ha bịara zuru chọpụta ihe eji eme ji na-agbaziri anyị egwu n'ihu today ka anyị pụtara na-asịzi na ha wee agbara ihe nna nna anyị bịajizie were ụka sị anyị na ọnwa arụsị ka anyị na-efere mgbe ha bịkọta mgbe ha bịa bụrụ ya na ọ dị n'okwu arụsị a place to study them ebe a na-study ha ka ha bịa bụrụ ya bịa gọbuzie anyị na ọwụ ihe anyị na-efe mana ndị Igbo anaghị efe ihe ofufe Igbo na-egbu ofufe wee ofe ịsụwa ụtara sụcha ya n'ikwe were aka ọdọ sụọ ya ọjụ na ọma mfe were ofe tie ofe ya wee ofufe daalụkwa Ike Abịama nwanne ekele gị ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị Igbo na mma dịrị ndị nsọ ala na mma ndị ndozi ọdịnala ọ dị ma gịnị bụ nsọ ala Igbo asị gị kọwagoro nsọ nke bụ nsọ maka na ụfọdụ adịghị amachasị nke bụ nsọ ugbu a otu ịpụta na enwe dịka na n'ime atụ ị nwere ezinụlọ ịpụtasị ihe dị otu a wee na ihe asọrọ m nsọ ya hụ gịnị ị chọghị ka ụdị ihe a mee ala Igbo nwere nsọ ọla Igbo niile na-agbaghị aha niile asị na Igbo na-asụ n'onu ma ha kwa ụkwara o buru ofu kedu ụkwara ahụ Eke Orie Afọ Nkwọ afọ Igbo niile na-azụ ya so na everywhere na ala Igbo nwere ifefa na-asọ ife a na-asọ ife na-adịrọ mmasị si emeni ya ya bụ nsọ a na-abịakwa na ahụkwa iso nsọ ahụ ihe so nsọ ahụ ị na-eso nsọ ahụ asị gị asọ na because ihe eji si gị eso na nsọ ahụ enwere ama ga-abịara gị maka na mmụọ si gị sọrọ ya ihe a nwere ihe ọ ga-agwa gị maka ọ bụrụ na isi ọrịa ya ọ gwa gị ya mana ọ bụrụ na isi ọrịa ya ọ ga-abịa gbara gị ama ị ma na ihe nji jụọ nsọ a maka na ụfọdụ na-asị na nsọ ndị Igbo nọ alụ na omenala Igbo ma ọ bụ ọdịnala Igbo na ihe niile abụ alụ ihe dị iche na alụ na nsọ gịnị dị iche na alụ na nsọ maka na ihe ọbụla ndị ọdịnala wetara ndị nna anaghị mere ndị agha sadisi na-ewere ofu ihe a ga-eme ajụ ya kpamkpam isi m na mmadụ na-eme nsọ na obodo anyị bụ obodo dị nsọ obodo na-efe Chukwu na-efe Chineke debe onwe ha nsọ na-asọpụrụ na-ebi ndụ ọma na-anaghị eme apụtasị gị na ihe niile ahụ anyị na-eme na ka anyị si ebi ndụ na ka ndị nna anyị si bie ndụ niile na ọ bụ alụ kedu ihe dị iche na alụ na nsọ arụ bụ ihe a na-asọ asọkwa asị na mgbe a sị gị sọba ife eju na ịma nsọ ya imebego na arụ ịghọtago inupụ gị si na ihe a na-asọ asọ ọ bụrụzie arụsị arụkwa mana n'agbanyeghị langweji a na-eyuzu taa anyị matara taa ma nke eji ndị onyonyo ndị dị iche iche wee na-akụgharịsị anyị isi ihe niile a si na langweji echenji kemgbe 1900 si n'aka ndị ahụ bekee
na ihe niile ejiri ụka saa anyị isi ịkpa arụ ịgbara ịkpọ nsọ bịazi omenala because ihe ndị mmadụ ji afụzi omenala ebu dị ka ndị ori na-enwezi ifufe na-eme wee gwazi ụkwụ na-eme na ha bụ dibịa wee na-ije ịjụ ajụjụ ịjụ ese asị bute ọkụkọ bute ewu bute anụ bute ọrụ anụ bute nnama bute everything egbu ọkụkọ imezi ife jisiri oyi ife na-atụ egwu ife gwa gị ego ole ị ga-eweta na a ga-arụrụ gị agwa a ga-eluru gị ichi a ga-emere gị nke a ga-emere gị nke a the end of the day akụ ya gị ụjọ asị gị mmụọ mmiri na-eme gị nke a ụmụ ihe niile a meziri ndị Igbo na-achọ ọzọ ịma nke bụ nke ha ndị nwa bekee ejizi aka wee ihe ahụzi wee kodozie aka wee sị na ndị mbụ nna nna ụnụ na-eme arụ ha na-eme ga-efe arụsị ihe ha na-eme ewu fetish things idol maka na ọ bụ idol nwanne na iji pụta n'ukwu osisi ma ọ jee na mmiri na-egbu ọkụkọ na-egbu ewu na-emetọsị mmiri nne na ajụjụ a na-ajụzi bụ ọkụkọ n'onu na ewu n'one ka nwa bekee bụ wee na-arụpụta sayensị and teknọlọji ajụjụ a na-ajụ ọkụkọ n'one na efi n'one ka fa na-egbu n'ukwu osisi mana ndị nna nna ha gbara dibịa na gboo fụrụ ụzọ na gboo mmere omenala na gboo ewe oge anụ nakọta eme egbupụ ọbara mee ụmụ ihe iweta ọkụkọ ka a chụọ aja a na-achụgasị aja gboo bekee sị gị na religion is for ritual not for sacrifice ihe niile ahụ ncheta ncheta na ọ bụrụ ofufe ncheta and oge ruru mgbe o ruru enwe infiltration ka m ga-esi asụ ya ihe mbanyebezie ndị mmadụ ewerezi uche nke ha dịka akọ na uche nke ha na anya ha uche ha si egwe ha na-abụrụzi ka ntọala si dị tinyebesie ife n'ife nyeziri nwa bekee ohere izizi na ihe anyị na-efe bụ alụsị ndị iruo today ka ha na-emekwa omenala na-emezikwa ifere na ha na-eripitikwa ife anwa a na-asụ asụ na-asụsị anya nsọ mana ajụjụ nke anyị na-ajụzi ọ bụrụ na mmụọ ka a na-agụ eziokwu dịka ụfọdụ si na a na-agọ mmụọ anwa na-egbu ọkọ na ifere na ka ife na-agọpụta na mmụọ kedu ama ọ na-agbalụ gị because na anyị bụ ụmụ Amadioha Amadioha mana ewe ndị sikwa na ifo Amadioha maọbụ ịkpọkwa Amadioha na ọ bụ ajọ ihe kọwagodu maka nke a ịkpọba o depend ka isi ekwuzi ịkpọ Amadioha na ife Amadioha ọ mgbe iji edebe somewhere si na ihe a bụ iru na ọ bụzi like a deity ọ bụrụ azụ Amadioha pụtasị gị na ọ bụ ama nke dịrị ọha dịka ọ bụ eke anyanwụ oke n'ụtụtụ ọgba ama anya ọbụla ahụ ya ama nke dịrị ọha na awa n'ụtụtụ ọbụla kachi hụrụ ibido chebe echiche akasị na anwụ awaala ibido chewe echiche ka ị na-eche eche ama na-agbara gị ama ị ga-eji wee pụ ndụ ama echiche ị na-eche n'isi gị ihe ị na-achọ ka ama ga-esi agbara gị. Isi na ndị Igbo adịghị ife kedu ka ndị Igbo si ayọchi ha ayịyọ maọbụ na-etochi ha maọbụ na-ekpere chi ebe ka m bịara iwe okwu ahụ efufe okpukperechi kedu ka ndị Igbo si ekpere chi ha ịma na the whole ihe niile anyị na-eme as gịnị culture celebration ka asị gị na-emenụ nke a na ncheta nke m afọ ọbụla ka a na-eme ihe a every month onye kwuru ka a na-eme nke a na ncheta nke m ebe ka e kwuru nke a n'ala Igbo otu a ka ọ dị ebe ka e kwuru ya n'ọjị ahụ ị na-awa n'ụtụtụ onye kwuru ya mana ịbịagoro ọ bụ ndị nna nna anyị ha debesịa na-emenụ nke a ka unu na-echeta ike okike kere unu na iwe ọjị chifo n'ụtụtụ ewe ọjị waa ịbụ oji iji ọjị n'aka ifesi na oji pụọ waa na ọjị ahụ iji na onye iji wa ya ahụ na anwụ awaala na ngide na ịwakekwala na-emenụ nke a na ncheta nke m dịka otu ndị ụkọchukwu na-emewuru ha were achịcha sị gị na-emenụ nke a na nche na-agwara gị achịcha ihe a omenala anyị ka ha dewere na-emesasị ndebe anyị anya mana chi Igbo ikwere na ndị Igbo nwere chi ukwu onye na chi ya ọbasị ụwa bụ onye na chi ya anọ onye kwe chi ya ekwe kedu ihe bụ chi chi bụ ike mana Igbo na-azị ya n'afa chi bụ ike kedu ihe chi ahụ ọ bụ ike Amadioha bụ chi anwụwa n'ụtụtụ ọ chi ahụ gị na-achọ ọwa gị ka ọ na-achaji
just like I'm putting in the solar energy bụ anyanwụ ọwa n'ụtụtụ ihe ọ na-achaji bụ mụ na gị bụ gịnị the solar particles because anwụwa ichebe echiche gbado ụkwụ na nke ichefuru ụnyaahụ ya na anya ada anwụ anwụ ya bụ na Amadioha bụ chi ọ ya ka ị na-ekwu Amadioha isi na Amadioha gịnị bụ Amadioha kọwara m Amadioha ọfụma ama dị ọha ntị ama di ọha ama ogene revolution di ogene master ọha ogene igwe mmụọ kwan mmụọ na-ekwu okwu n'ime gị nne ya bụ na ewechi bụ mmụọ n'afọ ihe niile a na-eme ọ ya ka nna gị si na Chileke ọ dị nọ Eke Orie Afọ Nkwọ ọha wee ike ahụ dị mmadụ n'ime dị ma anụmanụ n'ime ma osisi ma ihe niile dị n'ọhịa ọha na ha ncha bụ ike ahụ bụ mmụọ na-eme ofu ihe niile anyị ga-anaghachikwa na nsọ a ka anyị dokwa ya bụ onye mee nsọ ahụ mee ihe alala asọsọ maọbụ ihe dịka onye si na esi mmadụ emere maọbụ ihe chi si mmadụ emere ka mmadụ ghara ime alụ kedu ụdị afụfụ ya ha ga-afụ kedu onye ga-ata ya ha afụfụ enweghị afụfụ ga-ata kama na ihe zoro ezo nke ụwa ma adịghị adịrị gị ya bụ onye ọbụla n'iji maatụ ọwụ na iso ha ala onye zuo ori kedu afọ o kwesịrị ịta ọ bụrụ na mmadụ afọ ya wee afọ ọ ga-ata na nzuzo nke ị na-ajụzụ bụ ihe ka because onye zuo ori na mmụọ ya mana o zuru ori naanị n'ime mmụọ ya ka a na-apịa ya ụtarị ọgwụ na mmadụ afụrụ ya mmụọ ya afụrụ ya because mmụọ ahụ ị na-achọ bụ chi bụ ike bụ mmụọ ya bụ na a ga-eweriri afọ ya ga-ata nke bụ na ọ bụ asị iwu asị nsọ ala ntọala ya bụ na ọ gaghị agbanarị nke ahụ ọ gaghị agbanarị ya ndị ka isi na itinyere aka n'ọbara ma ọ na iwefu ndụ na ndụ iwefuru enweghị ka esi agbanahụ ya ya mere ndị okpukperechi eji na-agọ ndị mmadụ agọ na-epasị ndị okpukperechi a ndị ofufe ndị believe na anasa ma na anasị na enwere ihe dị somewhere Amadioha bụ electromagnetic energy na power every living human being ọ bụrụ a deity ewe ihe chọrọ ịjụ maka ije n'obodo oyibo si esi wee bịa ma ihe ndị ọzọ ndị Igbo na-abụ dịka isi kwuo nna nna anyị si ka a na-echeta mana onye nna ya nwụrụ maọbụ nna ochie ọ nọgide chọọ icheta ya ndị omenala bịara abịa ga-asị gị na ọ bụ ajọ ihe icheta nna nna anyị ha wugoro anwụ ọ bụ ajọ ihe biko nwanne enwe ihe m chọrọ ka anyị chekwuo dịka n'okwu ikwuru ịma anụ ọgbara ọhụrụ ugbu a eruo n'ụlọ kara asa ndị mmadụ isi asị ha nke cast the spirit of your ancestors nọ ha nwa na-enye gị nsogbu nwanne otu ịdị ndụ kedu ọbara kedu abụba ndụ dị gị n'ahụ na-ahụ ọbụba ndụ ndị nna nna gị ahụ so ọ bụrụ na iche na ha anwụgo ịma na ịnwụgo maka na anyị nwa bụ gịnị the living ancestors dị ndụ and ọ bụrụ na ị na-agọ mmụọ na-achọ ife ka ị esi wee nweta onwe gị nwe nweta akara aka gị nọ ha ga-ebutere ya n'ikuku because ha nọ na mmụọ ide afụfa anya anọ gị the living one na fa nọ na mmụọ ide afụfa anya so ka ị ga-esi nọdụ ị na-akasị the spirit of your ancestors who supposed to guide you spiritually for you to see the light ka ị ga-esi nọdụ na-akasị ya ị na-akasị onwe gị you are casting your information ị chọrọ ka ị connect ya information ị ghọtago so na-enweghị ihe dịka esi gị nna nna gị ha na ncheta ha na ọ bụ arụ mgbe o ji eburu arụ kama ọ bụ ihe ikenefa maka idebere gị ihe dị otu information ị ga-eji wee pụ ndụ n'ụbọchị taa ịmana ihe njiji oge ya bụ na ife onyonyo ndị ọcha na-eme ijekwa n'ebe a gị wee jego obodo dị iche iche na ndị ọcha a na-afọ oge ụfọdụ ha nọgide ha eke okoko ya bụ akwụkwọ okoko eje n'ili ebe eliri onye afọ n'anya nọrọ ebe a gbusi na-ebe akwa na-ekpekwa ekpere na ihe ndị ọzọ mana anatazie ebe a ewezi ka asị si na ije n'ili nna gị maọbụ na nna gị ochie ewe ka mmadụ ji jiri ọjị gaa ebe a asị na ọ bụ alụ
n'ọkụ ya ha na-eme ajọ ihe dị iche iche mana ha ga-eje ebe a wee je na-eme ụdị ihe dị otu a ụfọdụ si na a na-ekpere arụsị dịka isi anyị ha na-ekwu eje ebe anyị na-ekpe ekpere na-eme ihe a na-eme asị na ọ bụ ajọ ihe mana ụfọdụ na-ele ana ha lee ihe niile were ego jee n'Israel ma ọ bụ jee obodo dị iche iche eje na-esusu ahụ aja na ihe ndị ọzọ ọnụ kọwagodo ya gịwa gị jegoro mba kedu ụdị amamihe dị n'ihe a nke ndị be anyị wee mebizie agbụrụ ha ọ ihe ahụ ekwu n'ezi mbụ si na isi asara asa onye na-achọ ụzọ na-amaghị ụzọ ọbụla nwere ike iwere ya ụzọ onye na-achọ ụzọ na-amaghị ụzọ ọbụla nwere ike osisi wee gaa n'ala iri ndị nna ya wee cheta ihe ọ na-egosi gị na ha ma na nna nna ha na ọ dị ndụ somewhere na ọ dị ndụ na ọ ihe nwụrụ anwụ ka ha jọsọ na-edewere gị n'okooko osisi ahụ ka o ruzie na nke anyị ezi ị na-akpọ nna nna sị na our ancestors are dead na ha nwụsịgo ọ bụrụ isi asara asa and ihe a na-agwa gị ihe a ka ị ghara ime onwe gị maka ihe ndị na-ekwu ancestor ha ọbara ahụ dugoro dị gị ndị dị ndụ ọ gị ọ the living one now so ọ bụrụ na ị chetara fa ka ị dị ndụ fa nọ na mmụọ ama ncheta gị and they will never pass any information for you ikpu isi n'ụwa kedụzi ndụmọdụ ị ga-enye ndị be anyị ugbu a gbasara ihe gbasara ọdịnala anyị na ndị na-agbara ya ọsọ na ka ị ga-ezi kọwa ya ikwutere okwu maka ndị China a na-abụ ọlụbe ngwụcha afọ ndị China na-wepụta oge ezumike ha ga-ejije mee omenala ha zuo ike ọrụ ma ihe ndị ọzọ ndị a wetara omenala bịakwara na ala anyị ewe oge ọ ga-elu ha ewepụtagasị oge ha ji ekpere chi ha onye ọbụla emechizi ọrụ agaghị aga ọrụ mana ndị ọdịnala na ala Igbo n'ebe a bịara abịa enweghị oge a ga-asị mmadụ apụkwana jee ka emee omenala ma ọ bụ mee ọdịnala Igbo kedu ozi gị ugbu a gbasara ihe ọdịnala ihe gbasara Igbo zipụzie ozi na ndụmọdụ gị maka ndị a na-agbara ọdịnala anyị nwa bekee si gị na ọ bụ cosmic language na ọ bụ asụsụ anyị kọwara ka ụwa dị kọwara ka ndụ dị kọwara ka chi dị kọwara ka enu dị kọwara ka ana dị kọwara ka mmiri dị kọwara ka anyanwụ dị so na ndị ọzọ ị na-ekwu ihe a bụ okpukperechi na ụdị nke ha ka ha siri fụ ụwa ka ha siri fụ ihe anya ha hụrụ ka ha na-akọwa so agaghị m eji nkọwa nke ndị omenelu because for me ha ncha bụ omenelu fasiri esi bịa ọ bụrụ na anị anyị ka ọ dị ka ndị nna anyị sị na ọ dị naanị na ihe niile anyị chọrọ na ọ dị naanị be anyị na ndị na anyị nwere omume anyị ga-eme naanị akara aka gị achawa gị n'aka and e nwere iwu ala nwere ntọala nwezie nsọ ala na anya mere gị ise ije ese wee n'enu iyi ụwa ịnọ maka na anyị nọ n'iyi ụwa nwanne anyị nọ n'iyi ụwa na ọ bụ ịkwụba aka gị ọtọ ise so dịka ihe ị na-akọwa ndị mba ọzọ ka ha na-ekwu nke ha bụrụ nke anyị bụ nke anyị dịka ha na-ekwu because ndị agwa anyị sị na nkụ dị na mba n'ọya na-eghere mba nni and nke agaghị eji na nke nwa bekee ji ya na-amale nke anyị ma ọ ka ha si eme mba na nke anyị ka ha si kọpịrị ihe niile bịa sụgharịa ya isi werezi ihu ha wetawaziere anyị ya ka gasị n'ọha nwe ya ya mere ị ga-eji eme ihu na Koranụ Ibrahim ihu na Baịbụl Abraham ka ihe dị iche na aha na abụọ ofu akụkọ ka fancha na-akọ ebee ka ha si kọpịta ya anyị ma ọ ya ka ha si bịa ka anyị gwa ndị Igbo ka ha gbazila ihe nna nna ha debere ha ọsọ na ebe a ka ndụ dị ebe a ga-ezi ha ife ebe a ga-ezi ha onwe ha ọ dị mma onye ị na-anụ n'ya ugbu a bụ ike ife ọbụ ya bụ ike abịa ma ọ bụ onye n'afọ omenala Igbo n'anya nke ukwuu wee na-akọwa otu o si dị mma ka anyị na-achị wee dozibe ọdịnala anyị mana ewe ihe ọjọọ dị na ọdịnala maka na oge ụfọdụ asị na ewe ihe ọjọọ dị na ọdịnala Igbo nwanne m Chizi o so na ihe ahụ agbagharịrị anyị isi anyị kụzie nke anyị abụrụzie arụ bụzie ọjọọ tezie enwe ndị pentịrị ihe ọjọọ enwe ndị mere ya sasị anyị isi anyị ji ahụzi nke anyị ka asị na nke anyị bụzi arụ mana ụmụ Amadioha bịara ka a bịa kọwaa ihe ahụ ọfụma because Amadioha pụtara ama nke dịrị ọha ama ịgba ama dịrị ọha ihe ahụ na-agba ka a gbara ụnụ ama ya
ọwụghị deity ama Amadioha awụ ndị nwere ihu nke na-enwe ya na-abịanụ anyị enweghị ihu ọwụ Amadioha chifo n'ụtụtụ ome gịnị oke ị na-ahụ ya anya ọ gbara gị ama ya wụ eke ya wụ anyanwụ. Ọ dị mma n'oge na-adịghị anyị ga-agbape ekwentị ka gị nwa na-ege anyị ugbu a wee soro wee tinye ọnụ na ya. Cheta na ihe anyị na-ekwu maka ọdịnala nsọ ọdịnala ka a ga-esi wee kwesie ike na ọdịnala anyị. Akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ bụ 0909771 109 0909771 109 ma ọ bụ 0902311 409 0902311 109. Anyị bịachite azụ anyị na-akọpị atinye ya ọnụ na-eweziri okwu unu anyị na-abịa. Oh, yeah. Well, I can quickly get you a tea on there 0909771 109 or 09023111009. Chetani hine gebo papando no no karaka solid FM where chinchim na kara na repom ni tolu bob ni no wene ga no asno ga drigmo oge ru no ga ga na ajuju oba anyị na ike abịama na ebe ugbu a ọ chọrọ ka edozie ọdịnala o wee na-akọwara anyị ka a ga-esi mee ya. Ngwa onye dị epi gwa ya afa gị na ebe isi akpọ. Ekene gị ndị afa gị na ebe isi akpọ. Chief Odunze. Ebe ka isi akpọ nwanne? Ebe? Esi m Enugu abụọ. Ngwa tinye ọnụ n'okwu nwanne. Ihe m na-ekwu bụ ịma na ndị mmadụ ji na-eme n'omenala ya ana mana ha gara ya maka ihe ha jide anya bụ omenala adịgori tupu ụka wee bịa. Ụka kachakwa na ada ka nchetakwa na early 60s mgbe ọ na-abụ fada bịa anyị eduga anyị ejikwa moto fada aka ebe o mere na ugwu ngongo na-enwe anyị bịara n'ume mgbe ahụ. So afta moto fada bịa makacha ụka anyị chụkwara ụmụ ikorobịa ejekwa ka akwa moto aka ka nwa mmiri ebe ahụ nara. So omenala dịtụ ụka efọrọ yes ụka dị ezigbo ihe mana omenala adịgo tupu ụka wee bịa. And not because of ndị mmadụ na-akpọ omenala isi naanị odi ya isi naanị gbatara ọnwụ jidere ndị mmadụ egbuka ọpụrụ ihu n'azụ maka na ile wọchị ya early 60 ahụ tupu ịnọ na mmadụ nwụrụ ọ na-eruchi ofu ahụ ebuọ ofu onye aja nwa ofu onye ahụ nwụọ ọbịazabakwa dịwakwa maka ọkụkịta Chineke kwụkwana ihe ọjọọ. You put on Zika Avenue, Monagwani Road, especially every Friday, Thursday, Saturday. Number of Uzwe is Lagafe. You know, wonder what in the mother of the okay, you can't that woman and say no man and other. I want to hack at Tarokanina, make a feeling in our make a feeling in our Holy Ghost fire, my gender. I say in Abu, then we know they get it Abu. Why the hell make a fool and regular? They make a fair. I said, I'm a boon. No, we know they get up. So, Omenane, and the new book was said, you know, when you walk, if you can. Dalo. Every was there. So, what was no man that you would have met? Chukwadiama, Chukwotike, Amadioha, Nina, who sort of what you don't wear. Oh, one of the China Nina, or Muji Talent Money, we go now. Dalo one, Dalo, Udodregi. I will quarter, I never quarter when I get.
onye na-akpọ biko gwa ya afọ gị na ebe isi akpọ onye Okafọ ngwa tinye ọnụ n'okwu ihe chọrọ bụ nwa amadi ahụ na gịnị a na ebe ahụ m chọrọ inweta nọmba ya ọ dị ma emesịa gwa gị ọwara ebe ị ga-aga ma ọ bụ ije na kpakpando ị ga-afụ ihe niile ahụ ebe ahụ ọ dị ma emesịa ọ bụrụ na anyị mechaa mie gị ekwentị ma ịkpọọ m mie gị ya daalụ ọ dị mma ka anyị wekwara ọkụ wee na-aga biko gwa ya afọ gị na ebe isi akpọ Chibueze ebe ka isi akpọ ngwa gaa n'iru ị ga-anọ ya ka anyị nụ ihe ị na-ekwu ọfụma gaa n'iru Chibueze ngwa m ọ dị ka ogbubiela ka anyị were onye ọzọ biko gwa ya afọ gị na ebe isi akpọ ngwa gaa n'iru isi na afọ gị bụ gịnị zero njọ ọ ga-adịrịrị gị na mma gaa n'iru nwanne ise nwa bụ ọkpụkpọ omenala amaka maka na ihe nna m ji zụọ nwa bụ omenala mmecheta ọbụla omenala nke ndị mmezi kịta echeta mgbe gboo mmadụ nwụrụ na anyị nwabụ ụmụaka ga-apụta n'iro na asị na mmadụ nwụrụ mana kịta enweghị ihe ụka niile mebicha ihe omenala maka na isi ebe a na-enu ozu mmadụ ịfụcha ụmụaka jide ebe ahụ maka na ọ bụrụ onwe nna anyị na-akọrọ maka nna m ama akwu okwu Igbo ọ ghara isi iri tinye na ya maka na abụ m onye na-anọ ndị okenye nso ihe a na-akụwanye m na-agbasata n'omenala ọ bụrụ otu ihe kpọrọ m ka m na-akụzi kịta maka na ọdịiche adịla ụka dịkwa mma omenala dịkwa mma mana nke m na-ekwu nwa bụ zero njọ bụ ndị na-eme nke ụka zero njọ nke ụka ndị nke na-eme omenala aka ọcha maka omenala bụ aka ịdị ọcha ọ bụrụ omenala ka a na-emezi kịta dizgriti na gọ a na-emezikwa ekene m unu daalụ nwanne daalụ ọ ga-adịrị gị na mma biko gwa ya afa gị na ebe isi akpọ ndị ka ọ si ada ọ na-ada oyi nwanne mmadụ ọ dị nwata na nne ya a na-ekele gị ike abịa ekelekwa gị nwayọ wee na-anụ ụdị ya eziokwu o nwere ikpepu ka anyị lụtọkọta aka aba ya m iwe were mere ife asịsị efe na arụsa kere akị ọkwa na-akpọ Obeji Maria a na-ekpere ekpere na-esusi ọnụ akpọ Jizọs Kraịst mgbe ya kpọrọ akpọ ọ bụ ụkọ nọ ebe ahụ daalụ nwanne gaa n'iru eziokwu nwe onye ọbụla mere ife ọjọọ magụ ya na ya mere ife ọjọọ ọ bụ eziokwu dịka nwanne m nwoke Chukwu na Chukwu obiọma ahụ na mmadụ niile n'obi ife ọjọọ ọbụla imele obi ya agwaghị ndị mere ife ọjọọ abịa na nke ndị Islam na ndị Kristian ofu ihe ahụ Abraham na Ibrahim adịghị asụsụ ji echu aja onye asụsụ echu aja kedu ọdịke ji ya a na-abụkwala egwu nwa nkịta bere dali bere da ibe ka anyị mekana nke ndị ọzọ ghere ụmụ nta nke anyị ọ kpọkọkara ihe mụ nke ndị ọzọ ọ Chineke ka ha niile ime ife ọjọọ Chineke ya ata ụta ime ihe dị mma Chineke ya hapụrụ ya egbo oyizi ekele m nwa na mmadụ daalụ Chizi enwe ihe m ga-agwa Igbo ngwa gaa n'iru enwe ihe m ga-agwa Igbo ndị Igbo anyị pụtara na-anụ sị na anyị bụ ụmụ ndị si n'ọwụwa anyanwụ the children of the rising sun and abịa sịghị na anyanwụ adịghị anwụ n'ala anyanwụ si na-awa enwe ihe oriri na-enye mmadụ ndụ na-epu naanị n'ala anyị na-anaghị eto n'ala ndị ọzọ mgbe ndị Igbo chewe echiche ihe gbasara ihe a ka ha ga-ebido matawa onwe ha ma na ha awụ na mmadụ dị eziokwu ma
ha pụrụ iche n'okike nke bụ na ndị nna nna anyị ha gbara anyị ndụ wute ihe na-ana ahụ Eke, Orie, Afọ, Nkwọ. Ha gbara anyị ndụ, anyị nọ na ha gbara anyị ndụ nke bụ na anyị si na nsọ ala, omenala, ntọala, iwu ala na ọdịnala kpụpụ. Ị gaghị ama onwe gị ihe ị ga na-aga eri, ị ga na-achọzi mmụọ ebe ọbụla na-achọgharị mmụọ mana ọ gị ọwụ mmụọ. Ihe m na-agwa onye Igbo ọbụla ị chọrọ ihu mmụọ gị gaa buru enyo lee na-enye ya na mmụọ dịka nwanne nwoke na-ekwu mgbe ihe apịrị apị. Ihe ahụ apịrị apị o yiri gị n'izizi mbụ ile akpụkpọ anụ gị arụ dee ihe ahụ apịrị apị dọrọ ma ihe ọbụla ịkpọrọ ya o yiri gị. Ike abịa ma ewe ihe ọzọ m chọrọ ịjụtụ gị maka na ụfọdụ ndị mmadụ na-ekwu ihe n'ihe anyị kọrọ na ndị Igbo bụ ndị Chineke kere kesịa pụọ iche ihe niile wee dị na-ewe ihe dị n'ala ndị mere na ụfọdụ osi obodo ha jezeba chọrọ ime ha niile na-ewere ya na-anabịa ya dozisi anyị ewetala anyị dịka ịkwụ ụzọ ikwuru na nke mbụ na-enweghị ihe anyị na-anaghị alụ bụ na Chineke ji jee anyị mma mana anyị hapụziri ya na-ewere sọsọ nke omenelu nke ọbụla bụ nke ọcha anyị kpụzie nke anyị asị. Ọ bụ eziokwu na ndị be anyị agaghị emeli ihe ndị ọcha na-eme ma ọ bụ mekarịa? Nwanne m Chizi, nke bụ eziokwu bụ na nwa bekee mana ọ anyị ama ihe niile kama na ihe ahụ akụkọ mmiri omi gbasara ọcha na oji. Nna nna anyị si na ọ mere gịnị na ọ dị naanị ọdịnala ndị Igbo ugbu a na-eme bụ ọdịnala chọrọ nke igbu ọkụkọ mana celebration a na-agwa ihe miri emi na enweghị Chizi enweghị dị n'ime studio dị here na-awụ n'ala ka esi ere ya n'ala ka esi wepụta ihe nri ya ma igwe ya ga-ebu ụzọ tinye gị ka koodu na ọ dị naanị ndị be anyị wee na-ebekọ na anaghị na-eweli ihe niile ana ọdịnanị mgbe nwa bekee abịa chọọ ka anyị debe anyị n'afụfụ wesizi anyị na ọ dị n'elu anyị na-ebezi anya n'elu anụ na ọ na-abịa anyị na-eche ka ọ na-abịa ka anyị na-eche ka ọ na-abịa ndị ahụ ma na ọdịnala abịa kọrọ ihe anyị na fago rụcha ya fa butere anyị tọnụzi anyị isi anyị na-agbarizi ịchọta mpempe akwụkwọ ego ka anyị wee goro ife ahụ wee zọọ ọgaranya wana ha si anyị na ọdịnala na-agbaziri ha ohu wana asị anyị na ọdịnanị ihe eji ebi n'ụwa na ọdịnanị ndị nna na-ebidokwa naanị wee mebe ya dịka ịkpụ ụzụ a na-akpụbụ ya na obodo dị iche iche n'ala Igbo. Akwa koodu ya ka m gwa gị fafia bụsi a na-akpọ na arụsị. Ihe ndị nna nna anyị mesara anyị ife anyị debela anya n'okwu arụsị. Okwu arụsị bụ gịnị? Library, a place of studying. Ndị be anyị na-ejezi ebe na-akwụ ụgwọ wee na-afụ ihe ahụ abịa bụrụ na be anyị. Nke anyị ka nke anyị na-ekwu artifact ahụ na act nwere facts behind them. Artifact means acts nwere facts behind them. And n'ọwụ okwu arụsị ka a na-eji ahụ akụzi ụmụ ha ka ha ghara ichefu ihe ha debe na mgbe anwa aka enwere wepụta ebe a na-ede ihe n'akwụkwọ n'ọwa osisi ka ndị nwanne ndị nna nna ya bụ ndị ọkanga eziokwu fa nwere ike idebe information na utu ife apịrị apị debe ya ma ka anyị na-ahụ aja asị na ya n'ọkwa ide ihe mara na aga aka ya na-ahụ aja dee ebe a ụfọdụ aka ya n'ala abịaziesi anyị rapụzi n'ọdịnelu anyị na-emezi anyị n'elu fabezie were na-akọzi ma gold ma diamond na everything n'ala ndị isi ojii n'ala. Biko kwụsị okwu ike. Ndị ka ị mere ndị ebe isi akpọ ngwa gwa ya afa gị o Ejiofor Ogbuagụ ngwa gaa n'iru ọ dị mma anyị ga-agbachi mbọ ike mgbe ị ga-akwara ekwentị m onye ọbụla chọrọ ya nye ya maọbụ ijebe na Kpakpando TV na Facebook maọbụ na ebe ọbụla ị ga-afụ Kpakpando ma na YouTube ma ebe ọbụla niile ịfụ ya ọ ga-akwụkwọ ka a ga-esi weta ya na Facebook wana ka ị ga-esi weta gị na Facebook Ike Abịama ngwa chọba ya na Facebook Ike Abịama ka gị nna ya kpaba Ike Abịama ọ nọ na Facebook daalụ ka anyị were onye ọzọ ma ọjọkwa na Igbo Heritage maọbụ Igbo Heritage TV Igbo Heritage TV ọ nọkwa ya ọ dị mma ndị ndozi ọdịnala ọ dị mma gwa ya afa gị na-ebe isi akpọ ndị ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ Afa m bụ
maazị Nwobodo Chikọbili sizuru kwa agbangu n'okpuru ọchịchị gọọmenti nke Ebonyi steeti na-akpọ. Ngwa gaa n'iru. Na isiokwu nke taa magburu nwa ya na mma. Daalụ. Ma ebe nsogbu mezi adị bụ na ndị a na-eme na ha na-eme ihe omenala ọtụtụ n'ime ha na-awarekwa ndị mmadụ dịka nwanne m nwoke si kwuo. Ọ ga-akpọrọ mmadụ si gị na-enwe ha a ga-ata gị isi na mmiri, a ga-ata gị ahụ na mmiri, a ga-eme nke a mee nke ọzọ ka nsogbu gị wee laa. Ọ bụcha aka ọtụtụ ndị ụka okpukperechi na-emekwe. So otu ji ahụdị ya na mgbere ndị nwekwa nwakwa mmadụ nke afọ na-arụ, mana otu o kwesịrị ka ọ dị. Ọ bụrụ na nwanne m nwoke ga-agba mbọ dee ya n'akwụkwọ wepụta ya ka na-ede ka ndị mmadụ na-egide na-aghọta, ọ ga-adịkwa mma karịa otu o siri kịta. Ngwa daalụ. Ihe ọ kwuru kedu ka a ga-esi mata onye chọrọ onye nwee nsogbu, kedu ka ọ ga-esi ya ọchị ya, kama ịma na ọ ihe a ka anyị na-achọ ịmata, kama a ga-eji gbakwu maka na ndị ọgbara ọfụ ugbu a bụ ndị dibịa bataziri ụfọdụ ọrụ ha mechie n'ụzọ ije ha na n'ime ime obodo were ihe wee na-anọkọrọ ndị mmadụ egosi na ha bụ dibịa, mana ọ bụrụ otu ndị nna nna anyị ha si mee na gboo. Ọ na-abụ na gboo ndị nna nna anyị na-abụ ha yechara gị aka, gbachara gị ama, nyere gị aka, asị gị ọ dịrị gị mma ị bịa cheta ha. Mana ugbu a ndị a ga-agwa gị ihe ị ga-eji, ụfọdụ na-eli ya na ala ana n'ebe ha na-azọ onwe ha na nke dibịa. Kedu ka a ga-esi ma ajọ dibịa nakwa ka ndị mmadụ ga-esi tọpụ onwe ha na-abụ na ha nwee nsogbu? N'izizi mbụ achọrọ m ka o doo Igbo anya na emebisichana ntọala Igbo, iwu ala Igbo na nsọ ala Igbo na omenala Igbo emebisichana ya. Onye Igbo chọba ka m bịa, onye Igbo chọba esi ka ihe ọ ga-ayọ, ihe ọ na-eji eme obi ya na-agwa ya ayịyọ bụ preya bụ ayịyọ. Onye Igbo adaghị ayịyọ. Gị na onye Igbo na-eme ife na mgbe gboo, ọ sịghị ya ga-atụ gị ụjọ agwaghị nke bụ eziokwu, ị na-enye m nri, maka ihi na onye ọbụla maka esi akọ ugbo, onye mara maka esi eri nri na biya. So kedu ihe ị ga-eji eme ya ka ọ ghara ịgwa gị nke bụ eziokwu? So na ya adaghị ayịyọ. Ọ mgbe onye Igbo chefuru onwe ya pụrụ na nsọ ala chọwazie mmụọ. Mgbe ị na-achọzi mmụọ, ị dabazie n'aka ndị a na-asị gị ị ga-eweta ọkụkọ, ị ga-eweta ijiji riri ọgwụ afọ, ị ga-eweta nke a, weta nke a, weta nke ihe ị na-agwa gị, ị ga-eweta ọ naanị ha ga-eweta ya. Ihe eji akpọ ndị ọrụ anụ, a ga-ekwuru ihe ị ga-eji weta anụ ha ga-eri, and eme elu m ala enwe ihe ga-eme because ị na-achọ mmụọ. Asịla Igbo onye chọwa mmụọ, ihu mmụọ ya ga-ala enyo ihu mmụọ. Ebe ị na-achọ wee na-achọ preya, ihe na-achọ maka ihe na ịkpụpụla na line. Ebe ịkpụpụla na line, ị na-agazi aka mmiri. Religion nke nwa bekee akwa mmụọ ka a na-ekwu, sacrifice atọnụkwa ya. Abịa na omenala ha atọnụzi asị omenalazi ihe a na-ejizi eme celebration dịka oge a na-eme oge iri ji na otu ọnụ oge iri ji, ndị mmadụ ga-agbuchie ma ọkụkọ weta ji na-enwe aṅụ na family atọnụzie n'ọha ofufe. Agbakwa ndị a sara isi bịa ka a bịa kpere ha ekpechakwa ihe omenala, ebezikwa tizikwa nke enu anyị hụ na ha ncha niile na-agakọsị ọnụ ihe ọbara a ga-emere gị nke a. Kemgbe mmadụ rapụrụ chefuo na ya bụ mmụọ, ọ pụrụ n'akara o ji eburu mmụọ ka o bidozie chọwazie mmụọ na ihe nsogbu. Ihe ị na-ekwu bụ onye nọ na mkpa ya jụọ onwe ya jụba mmụọ ya mee ya n'usoro n'aka ya. Mana ndị be anyị nna nna ha na-ejebu na dibịa na gboo. Dibịa okwu ikwu masịrị m. Dear Abia, the master of the forthcoming. Dibịa, di bụ master. Abia nke na-abịa abịa. Ndị Igbo si na ife si na afa eme. Ịchọta ime onwe gị, ide mara afa gị, ya afa, ịgba afa. Site na afa gị ka ị eji wee mara onwe gị. Igbo si na ife si na afa eme, ya mere afa na ịgba afa ji ede. Mana ndị a atụgharịsịrị omenala Igbo ijezi ịgba afa na befa. Maka ihe na ha bụrụ osu agwụ, osu mmụọ ma osu ihe, because ihe a na-akpọ osu ihe awụ like master degree. Master degree mmadụ toruo wee nwuo onyinye ị na-akọrọ ya ife na ọgwagwụkwa as a psychologist ndị bekee debesịrị ya, ọ tụọrọ gị atụmatụ kụziere gị onwe gị ịghọta. So ịgba afa
a na-eme na mbụ like ndịazị ihe dị nọma onye na-amara onwe ya jekwuru okenye bụ okenye miniri okenye amamife ọsụ Igbo anyị okenye bụ ọkaenye amamife so na dị ụtọ na ife ahụ emebisisie na ndị mmadụ ebu ụzọ oche gwa ajụ tebe nzu n'anya tebe oriri ebe oyoyo nwaanyị India na-agwọ n'ebe ha na-agba afawa ọ ka ezi mee gị ka ị na-achọ mmụọ ọnụnụ ka eme gị egwu ọnwụ na-eme gị egwu a ga-erite gị ihe ịga na ọnwụ na ịga n'ụlọ ụka ebe a na-asa ndị mmadụ isi na asị gị na mmụọ gị na gị nsogbu mmụọ ancestor gị nke etinye gị egwu na-arụ ozugbo etiri egwu na-arụzi ịchọwazie solution eribe gị mugu otu a ka ọ dị ndị a mebisiri omenala anyị na ntọala anyị na iwu ala anyị ndị anụsị dị agwa oche ajụ na ha ndị dibịazi ndị na-agba afa ma enwere ife na-afụ because na fa abụ nwa amadi ọha ha ma ama mgbara ha because na ha chọrọ iri nwanne ha ọchọ ịma ewe ihe ikwuru ụfọdụ jizi echiche ndị ọcha wee na-agbakọ agbawo ihe niile ma omenala nwaanyị ma ịgba afawa uche ndị ọcha otu a esi wetasa nke ndị bịara abịa maka ụfọdụ ha chọrọ ịgba afọ na-achọrọ ihe a ga-afọ ya ka o wee doo ha ya ọ bụrụ na eme ihe awansị mee amasị a na ha onye a na-abịa agaghị ekwe enwere chọrọ ịjụ gị ajụjụ ka ha anyị were ajụjụ a na-ajụ gwa ya afa gị na ebe isi akpọ ndị ebe isi akpọ I were afọ Igbo gịnị bụ afọ Igbo gị afọ Igbo m bụ onye amụma Elijah gbọcha ya azụ n'ụbọchị i wetara afọ Igbo anyị na ndị Igbo bụ ndị na-akparị enweghị ihe dị ka onye amụma Elijah biko gwa ya afa gị na ebe isi akpọ Chukwudị ngwa gaa n'iru gaa n'iru ihe m chọrọ ikwu bụ na ịma na ndị ụka na-akwụsị anyị isi so ihe dị ka nwa bekee wetara wedding so mgbe m na-ajụzi somebody ka ezi mbọchị ga-eme wedding ị ga-agbakwa nkwụ ebe esiri omenala dị mma so ya ka m chọrọ ịjụ ngwa gaa n'iru a ga-asa ike abịa ma ịnụ ihe o kwuru na ụfọdụ tupu mmadụ ekweta na ya anụ nwaanyị ugbu a na ọ ga-eji ofe iwa ekpere ya ekpere gọzie ya tupu ya bụ ịgba akwụkwọ tupu o kweta na ya anụ na anụkọna eyibe iwe ndị ọcha yipụzie ya maka na anyị mana ihe ọbụla gbasara ojii asị na ọgba alụ nwanne ka njikọ dị gị nnọọ ihe gbasara alụmdi na nwaanyị ọwụ na nne na nna tara ahụhụ nwaanyị kọrọ nwa ha gozie ya nye gị ị na-ekwetaghị na ọ bụ ngozi ka ha nyere kedu onye ọzọ ga-ekpere gị ekpere ma ọ bere ihe ga-esi esi na nke a ngozi nne na nna tara ahụhụ nwa kpọọ gị nwa a valued that blessing na ngozi a ha na-enye gị mgbasa a na-akpọ gị nwa wee bụrụ nke ahụ ga-eme ga-agba gị ndụ ị na-amadị ngozi ihe ahụ nwere na-aṅụ iyi afụgo m ebe a na-eke were ụdọ kekọta ka anyị were okwu na ihe na-eme onye na-akpọkwa ya afa gị na ebe isi akpọ afa gị na ebe isi akpọ ngwa gaa n'iru onye ka gaa n'iru isi n'isi ebe akpọ gaa n'iru ndị chọrọ ịjụkwa onye ahụ gị dị ma ọ bụ o nwere ihe jụrụ ya ọsa na ha achọrọ m ịghọta ajụjụ a ngwa jụọ esi ya gịnị bụ arụ na nsọ ana daalụ anyị daalụ otu mmụta nke m arụ dị iche nsọ ana dị iche mana ya ma na onye ka na-ege ntị ka ọ kọwa ha ya ngwa dị n'omenala nọọ onye kwe aghọrịa ya ọ dịka otu egwu mmadụ tupu ekete mmadụ ihe ga-afa gị igbochi na afọ onye na-ekwu onye ụta mbọ onye ka chukwu nwa kwere nwa onye ka yitu daalụ and ya na-ekwu omenala na omenelu onye dị na ya na-eme omenelu ma ọ na-eje ụka adepụrụkete n'elu ma erichi ndọsọ n'afa nna na nwanna na mọnsala okwu ya hapụ imedu ala so dịka arụ dị iche na nsọ ala dị iche ọ nsọ ala ka esi ghọta mana arụsị ụlọka mmalụ na ọ ga-akọwara m ya ọfụma ọ dị maka ọ saa gị ngwa ka ọ saa gị ngwa nwanne dịka ị na-ekwu arụ bụ ihe ọjọọ ị na-anụ ihe m na-ekwu na arụ bụ ihe ọjọọ
asị na onye emega arụ ihe ahụ bụ nsọ asị debe nsọ ideberozi nsọ imefia ya ọ bụrụga imerụ nsọ n'asụsụ ọzọ Igbo na-asụ n'onu n'onu mgbe nwere nkọwa dị iche n'iche ike abịa na ihe nwanne ọzọ ndị mmadụ a na-achọ ịkọwa mana ihe niile eji saa ndị mmadụ isi bụ na a sị na ekwensu bụ ajọ ihe gịnị bụ ekwensu na ihe niile ndị Igbo na-eme asị gị na ekwensu ewe oyoyo ojii ihe ojii ọbụla ekwensu bụrụ alụ n'uche nke gịnị bụ ekwensu a n'izizi mbụ n'asụsụ Igbo anyị ekwe anonsu ikwe na aka odo nna anyị na-eme ọgbụsị akpụ iyo akpụ mesi ihe niile akpụ ga-eme isi akpụ n'ọkụ esisi akpụ n'ọkụ ọ bụrụ na okwere edebia n'ikwe ewere nsu suo ya okwe ọkpọkọta ọnụ megịnị ọkpọkọta ọnụ ino ya ya wee ekwensu ekwe na nsu ọ bụghịkwa Satan and devil dịka ha si ekwe ya devil bụ evil etiri dị n'azụ iwepụ dị ọhụrụ evil dị ahụ nwe onye ahụ bụ mere ife ọjọọ bụ devil ndị Igbo si gị na abụ ajọ mmadụ bụ ajọ mmụọ ajọ mmụọ bụ ajọ mmadụ gịnị bụ ebuziri ekwensu ahụ ekwensu ka m kọwara gị bụ ekwe na nsu ikwe na aka odo bụ ekwe na nsu ikwe na nsu and na dịka ọ dị mgbe gboo na ekwe na aka eji akụ ya bụ ekwe na nsu ịkụ ya kpọm osu n'ụda ekwe na nsu so n'ọnwụ mgbagharị na ịsagharị isi ahụ ha saa ndị be anyị gaji wasị na devil na Satan na ọ bụ ekwensu and ihe agaala for generations ihe agaala for generations ndị mmadụ ewe chezie na ekwensu na ọ bụ the evil na devil English word will a spell magical word ọ ya ka eji jide anyị ọ dị mma ka anyị wekwara okwu onye na-akpọkwa ya afọ gị na-ebe isi akpọ ọ dị mma mee nke a dịbeghị nkwadebe ka anyị were onye ọzọ biko gwa ya afọ gị na-ebe isi akpọ bee ya nkenke ọ dị ka nke o kwuru kịta mkpa ajụrụ ya kwe gịnị bụ ekwensu ọ gwara na nghọta nke m ọ dịkwa ka afọ Igbo ya na-ekwu ekwensu bụ onye kwe osi ikpete n'ihe ọjọọ otu iji agba na ihe a bụ ihe ọjọọ mechie ihe ikwego osude gị n'ihe ọjọọ ahụ ịma odogo ya bụ ikpe osongu ekwensu ikpete ya osongu adịghị ahụ ya bụ ihe omena onye kwere na ya omebere ọ na-emere ya onye bụ ikwensu ikpe ihe omebere gị daalụ onye ka nwanne Igbo na-asụ n'onu n'onu na nkọwa Igbo o si ka isi ghọta ka ike esi wee kọwa ya biko gwa ya afọ gị na ebe isi akpọ ndị ebe isi akpọ ngwa gaa n'iru bee ya nkenke o ekele ka ihe na-eme na ebe anyị kịta ndị amụma ụgha onye na-efe eji chọọchị ọkụ kịta gbazitia otu ya ndị mmadụ ahụ ihe niile a na-esi ihe mere ihe na-eme na ndị nke anyị kịta kemgbe ụnyaahụ ma a na-esi chọọchị ịta ọ nweta ọtụtụ iji ihe ọ na-aghọgbu ọjọọ sị gị na papa gị chọrọ ibu ọ nara gị ego ọ kwụcha ihe niile nwere solushọn dịka wee bụ na ndị nwụrụ ndị nke nwụrụ anwụ ndị ejidere last week mmadụ emeta chọpụta n'ụlọ ya ihe ka a na-egbu ndị ya ejide ya so ọ bụrụ na ndị amụma omume ọzọ ka mmadụ ihe a na-ekwu ọ nwere ihe dịkwa chọọchị ihe a na-ekwu chọọchị jiri ebe ọ dị mma daalụ ịnụgo n'ihe okwu maka ndị amụma ya na ihe ndị ọzọ oge na-asịzi anyị eme na nke a wee nke a bụ ọpụrụ iche ike abịa ma
na nchịkọta okwu ewe ndị sịrị gị dee ụmụ ihe a na-akwụ ka na-akọ ịma na ihe eji saa anyị isi bụ na ewere ebe a na-edekọnata ụmụ ka ndị be anyị si bie ndụ ndị nna nna ya si bie ndụ ndị nke ọzọ wee were nke ha wee bịazie saa anyị isi sizi anyị gbubie ụwa anyị na agbụrụ nna nna anyị ha ịhapụzi ihe nke anyị kedu ka dịka otu ndozi ọdịnala ugbu a kedu ka a ga-esi dekọnata ụmụ ihe a ụmụ amara na ndị Igbo were gbọ pụrụ iche na Chineke kere ha ihe amamihe pụrụ iche na ọdịnala ha bụkwa nsọ na anaghị na alụ bụ alụ na ha na-efe Chineke n'ezie. Na nchịkọta okwu kedu ndụmọdụ gị nakwa ewe ndị si na ha chọrọ Facebook na ihe ndị ọzọ ebe gị na ha ga-agba ka ebe ya nke na oge na-asa kwarapụ Chizi ekene nge m n'ụbọchị nke taa maka program a. Ndị Igbo si na nwata na-achọ nke ya adịghị anya okwu anọ nkụ dị na mba na-eghere mba nri. Onye Igbo ọbụla nọ ugbu a n'ọgba chọrọ ịma ihe gbasara his ọha own heritage, ihe gbasara onwe ya na ịmata onwe ya dịka nwa asụsụ Igbo ka ọ dị n'asụsụ Igbo. Enwe ihe a na-akpọ Igbo Heritage Education, ọ dị na Facebook. A nwekwara akara ị ga-enye gị etinyekwa gị na ihe WhatsApp ebe a na-akụzi ife nkụzi gbasara onwe gị. Ebe ahụ ị ga-ajụ ajụjụ ọbụla ị chọrọ ịjụ, ihe ọbụla ị chọrọ ịjụ ọ dị ya. And ihe m na-agwa onye Igbo ọbụla ihe anyị ahụ unu che na o furu efu ọ nọ. Every information dị intact, o furu efu, kama ọ bụ onye chọọ asị onye kwe chi ekwe. Otego emere anyị ihe and ihe emere anyị nwa nwere ụwa ya alọkwuru, mana nne na nna ma ihe anaghị ekwe ka osisi rụkpọrọ ha anya rụkpọkwa nwa ha anya. Ya mere oge ugbu a ama dị ọha mmụọ ahụ bụ mmụọ nke ndị Igbo n'etiti anyị iji wepụtara anyị azụ akọ na uche anyị. We are talking about our memories, our lost memories. Akọ na uche anyị furu efu dị na gịnị iwu ala, ntọala, nsọ ala, omenala na ọdịnala. Mere Igbo ji eme ha ekpechasị gị n'ọwụ ise ọ dị adị. So dịka m kwuru, enwere onyonyo nke dị na TV na YouTube, ị ga-ahụ Igbo Heritage TV. Ọ bụ na Facebook ị ga-ahụ Igbo Heritage na Facebook ma ọ bụ ụmụ Amadioha dịka ọ dị taa na Facebook. Ije ụmụ Amadioha dị ya ebe ahụ ka ị ga-anweta information a ma isi ma edekwara ya ede ọ dị adị ofu ha efu. Anyị anaghị achọ ide ede because ọ dị adị. Ekene m unu. Oge adịghị mana ama m na kwamgbe ị kasị esi bata ị ka ga-anọte aka bịakwa ọzọ maka ndị ọ dị mma. Mana isi esi abịazụ ụmụ ajụjụ karịrị akarị, mana ị nwere ike jezie na Facebook chọba Chiziani ma Kpakpando TV. Ụmụ ozi ya niile ga-adị ebe a. Ịchọkwa ikiri onyonyo a ma fụ ihe a niile nke ekiri, jee na Kpakpando TV na YouTube efuzie ike abịa ma a ga na-akpakarịta na-agwakwa unu ebe unu ga na-afụ ya. Eje na Facebook zitere m ozi maka nwaada si na ya chọrọ akara ekwentị ya. Ị ga-akpọzi m ka ihe ga-akara ekwentị ya na 08023301976. Ịkpọọ m na 08023301976. Zite m nke ozi chọkwa n'ihe ịgbasa ozi kwado ọdịnala ndị Igbo ka ekwuchibe ya ike. Ịbịa n'ụlọ ọrụ anyị dị na ụlọ nke iri B ya bụ 10B Savage Crescent na GRA n'obodo Enugu. Ebe ebe ahụ agwa gị ha na-ewepụ na anụ wee na-eri anụ. Ndị omenala pụta ka akwadobenu nke anyị. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Jee kirie nke a na Kpakpando TV nọ na YouTube maọbụ ije na Facebook Kpakpando TV maọbụ ịchọba Chiziani na Kpakpando TV sitere anyị ozi ka anyị kwadobe nke anyị. Ọ bụ Tobel bubara ihe a na YouTube. Ekelena m ndị otu odozi ọdịnala niile, ndị otu Amadioha na ndị Igbo Heritage niile ndị niile n'obodo oyibo na-akwado na omenala anyị agaghị ana ndị ọgọ mmụọ niile. Ana m ekele ọ ga-adịrị niile mma. Cheta na abụ m Chiziani, ọ ga-adịrịrị ndị Igbo niile mma ka ọ dị n'o.